Ndị be anyị ekene m unu. Today ihe nji wee bata n'ọgbọ maka ihe ndị Ukraine. Na ngwụcha ị ga-afụ ihe mere nji wee chọọ ikwu maka Ukraine. Ana m ga-eji wee tụọ atụ wee maa atụ maka ihe gbasara ndị Biafra na ana Igbo anyị anaghị ekwu. Asị ndị sit at home, asị ndị no, don't sit at home. Ọ bụrụ na ị gụọ this news m na-ekwu maka ya now, ọ sị Russia missile hits western Ukraine as Zelenskiy vow response. Ọ bụrụ na ị ka n'anya efu ebe o dere overnight attack killed 4 people. Interior Minister said that was the heaviest barrage since war started. Mayor said. Onwe ya gbasara mụ na ego ihe ndị Ukraine. Eziokwu nọ ndị mmadụ na-anwụ. And all ya mere nji ana m watch bịa o. Ana m follow up. Mana ihe nji wee chi ikwu ihe abụ maka na ana Igbo anyị sit at home. More than 4 people nwụrụ Monday anụwa nwanne nya gara aga. Ejiri ndị mmadụ na-eme experiment. Jiri ndụ ndị mmadụ na-eme politics. Na-eme ndị kwe ma ndị ekwena. Ngị nwa na-apụta ka ị bịa mee Monday not sit at home. Ma ndị chọrọ ime sit at home apụtana. Anakwụma support ihe a na-eme o. Mana m ga-asị nọrọ ka a ghara iji wee rekwara ọgwụ. Ka a ghara iji wee mere experimenting. Gọvanọ ewesi gị pụta. Onye nke ewesi gị apụtana. Mana ịma na gọvanọ nọ na bi. Ịma na ndị na-eme ihe a gị na ha nọ ịma ebe ha si awapụta. Ejiri ha gị wee mere example. Chukwu ekwena ka ọ ghara ibu n'isi gị. Anya ọgwụ n'ihe nji ekwu ifugonu ndị Ukraine ka ha si anwụ. Mụ wee kwete na 4 people only nwụrụ. Ekwozikwa ndị nọ n'ụlọ ọgwụ. Nka bọmbụ nke a na-eme mvụsasị. Missile. Ọ na-efesasị na-eme ife sọrịa na-akụ mkpamkpa dị iche iche. Ihe nji ekwuru bụ ebe ọ bụ na ị nọ obodo adịrọ mma n'oge a. Ma Nigeria, ma obodo oyibo, ma Africa, everywhere na shake. Na-akpụ obegu. Ife ọbụla ga-eme ka ị pụba. Gbado anya ka ọ ghara ịbụ ihe nwere isi. Ihe eme gị iji take risk. And ebe ọ bụ na ị nọ ịfụ na mkpọtụ dị die. Hapụ ebe ahụ pụọrọ onwe gị. Ọgwụ ka ọra m n'ọnụ na mgbede a. Ka ọ dị tụso ozi a biko. Ihe njọsọ chọọ bụ ka anyị na-save life. Common sense ka anyị chọrọ. Akọ na uche. Ife ga-adị mma mana a ga-eche ka o juo oyi. Ihe a na-efegharị kịta ka ọ ghara ịdakpo. Ka ọ ghara ịwakpo. Ka ọ ghara imetụ onye ọbụla bụ onye nke gị. Ya mere nji sị ịtụnyere m fesa ozi a. Kụtụ aka n'ihe like button. Mekwanụ ka ị na-efollow m. Ka ndị mmadụ mara na channel a na-eme exist. Ka ọ dị mbọsị ọzọ.